Nna anyị nọ na Dakar, Senegal, West Africa na Soccer Holiday Inn Night Club ka anyị nọ na-apịa nkwa. Anyị bịa leta ụmụnna anyị nọ na Dakar, Senegal. Ndị executive na members of Dakar Pioneers Merit Association nke dị na Dakar, Senegal. Unu bụ ndị odogwu anyị fụrụ, ya gazie. Dakar Pioneers Progress. Dakar Pioneers Progress. Dakar Pioneers Peace and progress. Dakar Pioneers buo ndị ji mmanụ obodo, ndị na-esi obodo ngọ oke osisi pụrụ na mba. Dakar Pioneers buo ndị ji mmanụ obodo, ndị na-esi obodo ngọ oke osisi pụrụ na mba. Kwelu miao Bịa n'osisi pụrụ na mba. ndị na-esi n'obodo ngọ Osisi pụrụ na mba. ndị ji mmanụ obodo Bịa buo. n'osisi pụrụ na mba. Ifugo osisi pụrụ na mba. Igirigi Bịa n'osisi pụrụ na mba. Ifugo osisi pụrụ na mba. anyị ejebe Senegal Dakar obodo ọma ka anyị na-eche zute ndị pioneer odogwu osisi na mba ka m na-ekwuo odogwu na ọgbọ na-esi obodo nke ndị enwere obi nwanne dị na mba ka anyị na-eme na Senegal. Oje solibe udo ije oje otu unu si eme ka eji mmadụ unu, ọnụ unu na-alụ ka eji mmadụ unu, ife unu na-ekwu ka eji mmadụ unu na Senegal. Dakar Pioneer bụ otu ụmụ Igbo ndị bịara na Dakar 1980 ruo 2004. Unu afụgo ọkpọ n'unu bụ odogwu, unu afụgo ndị a na-agwọla anụ ije nuo. Vino kondo jembe Vino modezi Igbo abịa na Senegal ngwa oje tere udo kwelu miao Bịa n'osisi pụrụ na mba. oke osisi pụrụ na mba. Osisi pụrụ na mba. Ndị na-esi obodo nke Osisi pụrụ na mba. ndị ji mmanụ obodo Osisi pụrụ na mba. igirigi Bịa n'osisi pụrụ na mba. oke osisi Ifugo osisi pụrụ na mba. anyị ekene Presido Dakar Pioneers Mr. Sunday Nwekwuo onye Chukwu ji amamihe wee chọọ mma akwanya ka iji bụlụ odogwu memba na President Dakar Pioneers nke bụkwazi Elder Anambra Progressive Union onye ọma si n'Igbo eje Anambra Steeti. Kenelu lọlọ gị lọlọ Ngozi nwe egwu Chifti ji oke Paul Zọzie nna nyelugo wanụ n'ọlụ, nna nyelugo nke mbụ n'ụmụ ololo, nna nyelugo nke mbụ n'Abia Steeti. Odogwu ji akụ wee chi ọzọ ichijuru echizuo oyimo. Second Chief Lord Odogwu Warlord na Katanga Mutanga Odogwu o nwere ife njabọgo odogwu aka Eagle Brothers International, member and vice president
Dakar Pioneers. CEO Kanabo, White Money Music Dakar. Odogwu kenelu nwunye gị o. Odozi akụ nna nyelgo Kanabo. Lord bless Paul Uzozie. Ọnọnezo obi dị ya nwanyị ọma. Nna nyelugo odogwu. Papa nyelugo odogwu. Nna nyelugo odogwu. Papa nyelugo odogwu. Chifu Kachukwu ụzọ agụ na chọọchị wa n'oluo ahịara ahịa azụ na Mbaise. Chief Akwugo nke mbụ na Abia steeti, Chief Lord of Katanga Mutanga, nke bụkwazi memba na General Secretary nke ndị Dakar Pioneers ndị ọma. Chief Executive Officer Odogwu Glorious Future International South, Chief Kenelum lọlọ gị o Ogechukwu ụzọ nwanyị ọma. Memsek Vino Bonde ekene Ozonga GS01 Odozi akụbe Chief Ekene Program Coordinator Kanabo Ashehu Yaradua Foundation. Agụ na chọọchị na Mbaise Kwenumia. Agụ na chọọchị na Mbaise. Chifu Kachukwu ụzọ Agụ na chọọchị na Yara. Agụ na chọọchị na Mbaise. Nnukwu mmadụ dị ka nnukwu alụsị. Agụ na chọọchị na Yara. Ọgaranya nwoke tegete. Agụ na chọọchị na Mbaise. Mr. Pascal Uche Nwokolo, CEO Acromobis Production, Director Producer Odogwu, Member Kibukwano Imuo, Confidence Friends Club Dakar, Member Notakwukwo Pioneer, Deputy Governor Abia Assembly Dakar, Kenere Mulologi Chinyere Nwokolo, Ọkwa Directress Onyoma, Rema Fashion Home Dakar, Ọkwa Directress Unanuo, Goro Empire Dakar, Ugebe di ya anyị ekene nwanyị ọma ị ga-adị o chetalụ ụmụ ogbenye ekene Mr. Ikenna Chibuso Nneke, o chetalụ ụmụ ogbenye Wanda Dakar, onye nwere ego bụ chi nwe ogbenye. Ị na-erisi ego ike Odogwu gbara ego n'okolobịa oyimo. O chetara ụmụ ogbenye kenelu ụmụ n'ụlọ gị Ebube Obi Nneke nwanyị ọma Omeka di ya na Dakar, CEO Soccer Holiday Inn Nightclub nke na Dakar, member na Treasurer Odogwu. Agwata ka isi eje ụga oyimo chetara ụmụ ogbenye ọgaranya obi ọcha ọchịla ọzụwa atabila onye nwanne ya ọgaranya na-eri ego na-enwe aṅụrị ezigbo mmadụ. Okwu dili awụzie Captain na Elder Mbaike Solidarity Dakar, Chairman Orodo Progressive Union Dakar, nke bụkwazi member na PRO Dakar Pioneers ndị ọma, importer na distributor Guinness Beer. Odogwu kenelu m lọlọ gị Lọlọ Victoria awụzie aka Vicky Captain nwanyị ọma si Imo steeti eje. Elder Iwuze Uche Nelson aka Uche Mbanye na Dakar, enyi udo ka mma na Dakar, Elder Umumgiri na Dakar, ọkwa music promoter Odogwu
ọ napụla agụ ife ọkpụ n'ọnụ o ezigbo ọyị Vino bụ ndụ onye ọma nke bụ memba na provost ọkwa eziokwu ndị Dakar Pioneers oke osisi ọkwa agụ na-amụta agụ nwa ka na-akpọ gị odogwu nke bụ founder Dakar Pioneers Dakar achị na mbiri mbitoolu ka iseje kenelu m lọlọ gị Mrs. Iwunze Mary Blessing ọ ka dị mma nwokolo eze nwanyị enyi udo ka mma kenelu muche mbanye ezi oyi na ị ga-adị o kenelu muche mbanye asị na ị ga-adị ka echi o kenelu muche mbanye maka na echi ada agwagwo kenelu muche mbanye ogologo ndụ wa alụghị ọjị o kenelu muche mbanye promota ezigbo mmadụ kenelu muche mbanye Dakar Pioneers unu nwere mmadụ anyị fụrụ ukwe ndị mmemme Dakar Pioneers unu nwere mmadụ anyị fụrụ ukwe ndị mmemme Dakar Pioneers unu nwere mmadụ anyị fụrụ ukwe ndị mmemme aka mgbatala onwe m onye nwere gị nwere ife Mr. Anselm ọhakala m o dọka ndị ụka na-akpọ ị na-emesi ife ike odogwu ambassador ndị Mbaise na Dakar importer and exporter oyimuo Peter Kola gị na-atụnuo ya na akwa Senegal dị mma member na pillar Dakar Pioneers odogwu si Imo steeti eje kenelu m n'ọlọ gị nụ astu sai ọhakala m agụ nwanyị na Dakar onye ọma ọkandụ ibu n'odogwu onye ọmata ọkandụ iso n'odogwu onye a na-ekwu nwere ife ọ na-eme iso n'ife a na-alụ ọkandụ iso n'odogwu otido onye tụ nwanne ya handsome man with handsome money iso n'odogwu ekene nọghị m Elder Michael Kukua Chief Afụnwa Elotana iso na ndị eji mmanụ obodo company glue company ka eji mmanụ ọgaranya Chief Executive Officer Mixing Worldwide Limited nke nwekwazị Mbiko and Sons nke nwekwazị Mikosin Multi Concept International PLC iso n'ife a na-eme founder na ex-president na patron Anam Progressive Union Dakar patron ndị Ọmambala Progressive Union Dakar iso na ndị chefiwe chi ọzọ ọkwa gị bụ president Circle of Friends Social Club Dakar obodo nwere gị nwere ife 3 times president of Omambala Progressive Union Dakar member na pillar Dakar Pioneers odogwu kenelu m n'ọlọ gị nụ pastor na lọlọ Tina Ọgụgụa kenelu m Afụnwa Elotana Afụnwa Elota papa kenelu m Afụnwa Elotana kenelu m Afụnwa Elota papa kenelu m Afụnwa Elotana Afụnwa dị ga-adị o kenelu m Afụnwa Elotana papa nwoke ọma kirikwa o Afụnwa Elotana Binoponduo onye nwe egwu abịala ka nke n'enu ọgaranya nwere ife
Mr. Ifeanyi Daniel Wo nnukwu mmadụ nnukwu alụsị orimiri atụ nnu na Senegal odogwu richest man na Ngombugu aka Udogachi Igwe Han Matrix odogwu member Ọganigwe Club Vino nekere gị President Akwata Union Dakar Senegal Pioneer member and pillar Ezinwa Daniel Ikonye Chiama Ngombugu Kiseje Kenelum Lalogi Veronica Favor Daniel Achalugo Udogachi Nwanyoma Bilio Igwe Udogachi Igwe Udogachi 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 Igbudo Udogachi Igbudo Udogachi Igbudo Udogachi Kanje buli gba kene n'odogwu Chief Stephen Udenta odogwu Ezala nke mbụ na Dakar Ila ndị Pioneer ka na-akpọ Ọganigwe Club Chairman Dakar isi mụ kene lọlọ gị lọlọ Helen Udenta nwanyị ọma isi mụ kene ụmụaka gị odogwu Chibeze Stephen Udenta nwaọma Lovelyn Ades Udenta nwaọma isi mụ kene nwanne gị ọtala onye nwanne ka anyị na-eme Mr. Alex Ude odogwu Dollar Investment ka na-akpọrọ kedu maka lọlọ gị lọlọ Ngozi Ude Adọmasị Enugu steeti eje Vino Ekene Dakar Pioneers unu nwere mmadụ anyị fụrụ ukwe ndị mmemme Dakar Pioneers unu nwere mmadụ anyị fụrụ ukwe ndị mmemme Dakar Pioneers unu nwere mmadụ anyị fụrụ ukwe ndị mmemme Chief Modestus Mbadiwe Ndo eziokwu bụ ndụ nwa n'oruo ahịara ahịa zụ na Mbaise Dakar Pioneer Bill onye ọma lọlọ ngị na Nkiru anyị ekene Tigano Stainless Woman onye ọma nwanyị ọma Vino ekene anyị ebuli igba m chọba hemsi ike ọhaneze ndị Igbo na Dakar Ezeagụ Enugu steeti ka isi eche Chief hemsi ike Nwezeagụ nnọ CEO Abana Auto Mercedes Pass Motor Pass Importer and Exporter Pioneer member ọgaranya ọ ga-adịrị gị mma anyị ekene ọmụobi dị ya Lọlọ Beatrice Uchechukwu atụrụ ọkụ odogwu Chief Chika Chima Pioneer member onye ọma Chairman Director Ultimate Oil and Gas kene lọlọ gị lọlọ Jennifer Chima ọ dị ụkọ na mba Soroku na Oldies Nigeria Limited, dealers and suppliers of kitchen utensils, 28 Jubilee Road, Abakeno. Chika Chima na Kolono, Upper Golden Sun na Nugo, St. Cyprian Anglican Church, Chima, Obuheruzo Wano na Mpudukuo, BOT Chairman, Ọhanigwe Welfare Founder, Coordinator Kanna Bono, Appians in Diaspora, Malaga, Spain. Anye Kene Noko Dogu, Mr. John Atiko Kechukwu, Otoku Siaga Melumeje, Anako Bekane Puo, Presto Kanna Fo,
Anambra Union, Dakar. Obuatuegu, one of Igbo land. Ahmad Beara, Unanugo, Great Earthquake, na Dakar. Isonande Dakar Pioneer Sotogu, Chief Executive Officer Onyama, J Global International. Odogu Kenenum Lodagi, Obioma Antonia Okechukwu, Nwanyoma ndị Anambra Jemonu. Mr. Emeka Frank Nwiwo, Onyoma Vino Bonde Kene, Mako GM Investment, nke bụ first president ndị Mbano na Dakar. Umuneke ehime Mbano kiseje. Odogwu ndị pioneer Jemonu. Kenene Mlalogin, Lolo Fatu Nwiwo, Fatu Home of Fashions and Designers Complex, Dakar. Eba na kwala ya kwa dema. Ije, Solive, Odo. Yeah. Dakar Pioneers, unu nwelu mmadụ, anyị fụrụ ukwe, ndị mmemme. Dakar Pioneers, unu nwelu mmadụ, anyị fụrụ ukwe, ndị mmemme. Dakar Pioneers, unu nwelu mmadụ, anyị fụrụ ukwe, ndị mmemme. Anyị ekene aka na-azụ anyị nni ndị pioneers na-eri. Iso na ndị jelu mba bute ike. Mr. Felix Ezenwa, importer and exporter Odo, Nguru Nweke na Mbaise, Imo State, Isejo, Ayimu Wele Gaba, member na Dakar Pioneers Odogwu, Kenelu Moriakukio, Mrs. Chioma Lilian Ezenwa, Ezenwa Felix, Ayimu Imo State Kiseje o. Agbanwe ka izu agbaghalia ya. Mr. Chibike Nwoko Odogwu si Imo State eje o. Importer and exporter Onyoma, onye otu pioneer ka ịbụ. Oyi nji aka mmetala onwe, onye nwere ego bụ chi nwa ogbenye. Ego oyibo dị n'aka laki ya, kwelu mịa. Oyi nji aka metala onwe m, onye nwere ego bụ chi nwa ogbenye. Ego oyibo dị n'aka laki ya. Oyi nji aka metala onwe m, onye nwere ego bụ chi nwa ogbenye. Ego oyibo dị n'aka laki ya. Ka nchọba osi gasị nawo Ugochukwu tubel nawo mama Mr. Emmanuel Obimma Odogwu, CEO Osikasin Enterprises, Ezioyimo, Pioneer member Ugochukwu tubel 1 nawo mama Ugochukwu Nwachukwu meleze n'ụwa. Ọkwa ịbụ nwa ji na-emelụ. Ugochukwu tubelu. Mr. Emmanuel Okpara, kọmputa na laptop gị n'azụ. Amasịrị afọ Igbo ka isi eje. Oyi nji aka mmetala onwe m. CEO Smart Point Graphics, Professional Printers, Importers and Exporters, General Merchandise. Anyị ekele lọlọ gị Roslyn E. Okpara, iso n'Odogwu ndị Pioneers. Oyi nji aka metala onwe m,
onye nwere ego bụ chi nwa ogbenye ego oyibo dị n'aka laki ya oyi nji aka m metara onwe m onye nwere ego bụ chi nwa ogbenye ego oyibo dị n'aka laki ya oyi nji aka m metara onwe m onye nwere ego bụ chi nwa ogbenye ego oyibo dị n'aka laki ya oyi nji aka m metara onwe m onye nwere ego bụ chi nwa ogbenye ego oyibo dị n'aka laki ya oyi nji aka m metara onwe m onye nwere ego bụ chi nwa ogbenye ego oyibo dị n'aka laki ya oyi nji aka m metara onwe m onye nwere ego bụ chi nwa ogbenye ego oyibo dị n'aka laki ya oyi nji aka m metara onwe m onye nwere ego bụ chi nwa ogbenye ego oyibo dị n'aka laki ya